ụmụ Igbo ndị ọma, ụmụ Igbo ndị ihe ọma na-adị mma, ụmụ Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwe m unu n'ụbọchị nke taa. Ọmụnwa Chukwuemeka, the Unified Igbo's non-proponent. Mmasị m n'ala Igbo wụ ọganihu, mmasị m n'ala Igbo wụ udo, mmasị m n'ala Igbo wụ ka ọ dịrị ukwu mma, ka ọ dịrị ibe mma. Mmasị m n'ala Igbo wụ ka ihe dị mma. Ọ ya wụ mmasị m. Ya ka m ji na-eche ihe ọbụla m na-eche n'elu ụwa wụ kedu ihe m ga-eme ka Igbo gaa n'ihu. N'oge na-adịghị anya ka anyị na-anụ kugbuo zọgbuo, tigbuo zọgbuo, tigbuo zọgbuo na ala West, that is from Lagos, Kaduna, Kano, ebe a na-emebi ihe ndị Igbo. Ma na-ekwu sị, ọ wụrụ ole mgbe ka a ga-achụwa Igbo ga-egbuo. Na Lagos ka a bịara mebisia ọtụtụ ụlọ ụmụ Igbo rụrụ. M na-ajụ sị gịnị? Ya ga m ji bido chewe echiche kedu ihe m ga-eme ka ụmụ Igbo nwee ike lọtawa ụlọ. Maka na asị na akụrụ ụlọ amara onye kpara ya. Akụ ama wa akụ ama, ọsọ chụwa gị n'ala Yoruba, ala ndị ofe mmanụ, ebe ka ị ga-agbaga? Ị ga-agbalata ụlọ. Mgbe ị gbalataziri ụlọ, o nweghị ihe ị nwere, kedu ihe ị ga-akọrọ ụwa gị na chi gị? Ya ka m ji chetasị na o nwere ofu company, real estate company akpọrọ Pine Leaf Estate. Ma jụwa ese nụta na Pine Leaf Estate kwụsịrị ire ala ha nwechara na Lagos. Si mba, n'ebe ọ nọ ụzọ ndị Igbo ndị na-azụkwa ya, na mba ka ha mepee their company nọ na East, yala na Delta, Asaba, Ogwashukwu, na ebe ndị ọzọ ma n'Izela Asaba. Ya ka m ji jụwa sị, Pine Leaf Estate a bụ ọganiru ndị Igbo n'obi, na ọ ga-adị mma ka m mara otu m ga-esi kparịkọta okwu mụ na ha, ka anyị bido gwawa ụmụ Igbo ihe dịnụ. Pine Leaf Estate na-ere ala oke ọnụ ala. Ha na-ere ala sị na ha chọrọ ka ụmụ Igbo niile nwee ala ofu ma ọ abụọ ma ọ atọ. N'ebe niile Pine Leaf Estate nwere ala, ebe dị mma for industry, ebe dị mma for any kind of residency. Ya ka m jisi ka m wetara ụmụ Igbo ọkwa sị na Pine Leaf Estate wee ebe anọ. Ha nwere ala na Ịgbariam, ha nwere ala n'Ọka, ha nwere ala na Ogwashukwu, ha nwere ala na Izela Asaba, ha nwere ala na Asaba, ha nwere ala ebe niile dị iche iche. Bịanụ ka unu zụrụ ala n'aka Pine Leaf Estate, n'ihi na Pine Leaf Estate nwere obi mmadụ. Pine Leaf Estate chọrọ ka ụmụ Igbo lata ụlọ, na akụrụ ụlọ amara onye kpara ya. Ya ka m ji na-arụkọ with Pine Leaf Estate n'ụbọchị keta sị mba, na aga m akọrọ ụmụ Igbo na ka ha batawa bịa were si ala ofu abụọ atọ, ka ọ dịrị ụmụ Igbo na mma, ka ọ dịrị anyị mma na Eke, ka ọ dịrị anyị mma n'Orie, ka ọ dịrị anyị mma na Afọ, ka ọ dịrị anyị mma na Nkwọ. Ọmụnwa ezigbote nwanne unu nwoke Chukwuemeka, nke na-ahụ maka Unified Igbo's Now na Nnamdi TV. Ka udo chia n'ala Igbo, ka udo dịrị anyị. Ise.